unu si wee kwuo. Ọgọ dịka omenala anyị si wee dị unu eme gị n'ihe mere onye nara list and all the list ka anyị ji ihe anyị ahụkwa unu made list ahụ otu a ka o si kamgbe gboo ọnwụ ya dị ihe so dịka otu ọdịnala siri dị unu ga-emechiri na list ahụ ofe adịghị afọ anyị ahụrụ unu made mpọ ga-adị mma ka anyị tụlee n'anya na list a ka anyị lee ma nwe ife ọ ga-eme amend ike mere nwa m ihe mere na anyị ga-alọtakwa anyị larụ dịka otu ọdịnala siri dị anyị ga-ele ma ya ebe ọbụla anyị nọ anyị pụrụ isi ọtinye ọbụla tinye nkwu anyị larụ ka anyị le ma ya na list bịakwana mgbe anyị kwesịrị bịa mekwana ihe anyị kwesịrị ime nsogbu anọdụ nna m ewebula iwe nna m mpa ga-ekwuola okwu ka m na-esi ekwu mgbe ọgwụ eziokwu okwu a mpago kwuru bụ ọtọcha na mgba m ọụlọ ụgwọ a ga-agaragodo ụlọ n'ogiri anya mekwana ekpere jụọ Chineke ajụjụ maka ihe gbasara nwaanyị ọtụtụ mgbe ka ndị mmadụ na-awụ ha pụta maka nwaanyị dị ọcha ha pụta maka ndị nga ha nwere ụlọ elu ha pụta maka onye a nwere ego ha agaghị amakpụ ike jụọ mee mistake ebe ahụ na-ekpere ekpere m nwa jụkwa na ajụjụ nwaanyị makwa nwatakịrị nwere nsogbu nwatakịrị amụrụ olechi ọmụmụ nọ na famili anyị ọmụmụ nọ nga anyị adaeji ọmụmụ emere anyị ebe parapa o jikwa ma igwe ego okwu egwu ego na yawa ya ahụ hapụ ihe gbasara isi ihe ọ ga-ada emecha ya emecha nke ọbụla imedebezikwa a na-eme anyị na-eme a ga-eme ga enọ merie ya maka ihe nọ na list otu isi hụ list a na otu ị ga-esi eme ya egede ama maka na obinigwe na-awụ ya edupụga gị ya nọnyere gị atụ ọkụ nna gị gara mma n'aka dị eme maka ihe ọbụla gbasara famili a ọwụ ihe nọ Chineke n'aka nwere ntụziaka ọbụla a na-atụ na famili na-agada ama na ọwụ Chineke hiwere ka ya si ya gbawa o mere eme n'ime akwụkwọ nsọ ụka na ekwuru mgbe ekwuru ekwesị nwa abalị gara ịlụ nwa onye amụma Ịlaịja jọkwara abalị ekulite asị onye ka ọ gara ya si ihe ga-alụ Nezebọk nwa ha bịa mere nnọọ edewere ha list de nwatakịrị asị mba na ọ dị too exorbitant nwoke mma na akọja osi ya don't worry na onye dị gara ije rụkwa anyị n'azụ ya bụ obi n'igwe ozugbo ha na-eri ụlọ nga ahụ ya Moses ewerezie mkpara ya ka ọ na osimiri uhie ekewa ụmụ Izrel akpọrọ nwunye ha gafere otu a ka osimiri mewu ha agbagbagbo na osimiri uhie ozugbo ha na-eri na osimiri ha Moses ewelie mkpara ya elu so onye ọbụla na-ele agwọ nọ n'elu mkpara na ya ga-akọta ime mmiri onye ọbụla na-ekwesịrị agwọ na ihe ụlọ ndụ ụwa ya akọ ya n'ime mmiri ya Ukwu Obe owu afadi ọ nọ ezigbo ọgụ anyị ga-abịaghachi mgbe ọ ga-eru adịkwalụ nwaanyị esi eke isi ọbụla ga-abịa ga-eyi gị esi oria bụ mekọ na-esi m na-adịghị enwe aktiviti na chọọchị ọdịnala Igbo ka anyị ije ọma na ọbịa n'uju nwa m nwa chapụrụ achapụ a na-achọ ndị dị ọcha ọ gị nwa gbara fest ọ bụrụkwa ndị na-acha ka granọt oil ka ọcha chapụrụ achapụ ịma nle gị anya etu anyị obi aṅụrị na-ejupụta m obi maka ọkwana ụbọchị ole na ole na-abịa mee ego n'isi gị lụrụ gị nnọọ lụpụ n'ezinụlọ ebe ndị afọ ọjọọ juru ebe niile alụrụgo dị lụpụ mama ọhị jiwa ya ekwu ịma that day mama mgbacha ihe m ga-agba ọgịnị myọ nkwa m ga-ayọ myọ side a ije ma atọghị ya side a ọgịnwa ije ndị obi ọjọọ niile fede na aga m alụ di ha ga-ekwete ndị iro niile ga-ekpu ekete n'isi ihere ga-eme ha mbọsị anwa ị ga-agba ife niile a na-agba ọgịnịda ị ga-ete ihe niile a na-ete onye bịa gbagide gbasị egwu ọdịnala ịbanyezie na nke a na-akpọ swag ịbanyezie na swag ịpụta na yahuze ịgbarazie yahuze ịpụtazie na nke a na-eme gbese
Ihe ga-emegbu ekwensu na ndị otu ya. Kwam. Ha ga-ekpu ekete n'isi. Ịmakwa. Onye kpọrọ m aha. Ihere ebe ekwensu na ndị otu ya. Ire ncha na ire ụmụ. Asịrị gbakute odinala n'ala. Best of the same feathers. Agwa ghara ịmụ ihe ogologo. Nne na mmụọ na-agba ashịrị. Chere mama nọ ụmụ akụnụ na-agwa ka mgbe ụtụtụ. I chere mama nọ ụmụ akụnụ na-agwa. A na-abịa ịlụ m. Ede buruburu na-abịa ịlụ m. Aga m agba egwu mgbe ya taa nte ya ete. Odogwu ogwu m agana. Dịka ete ya ete. Gị te ya ete họọ ya ahọ. Anụ ọjọọ erie. Kedu ihe iche marriage wụ? Iche na marriage wụ tọkọ. Kiche na marriage wụ asụ anwụ. Hey, onye ụta dịrị gị. Onye m na-ebule nwa anụ ọhịa ike eme lechere nna anya onwe n'ebe ọ hụrụ nwaanyị ọzọ ọmụmụ ọnwa chandalia. Ihe ụmachi na-ejide n'enyi. Ee, bịa hụrụ ka ngashi gị. Ya na-emeje gị taa. Ya na-emepe pọpị. Anụ ọhịa ịgaji ịga. Bịa ga ka ile. Unu gbara m nkịtị. Na wọla ogbu. Gịnị? Ọmụke na-agwa? Mba. Ọwụgo ka m na-agwa. Agwaga m onwe m maka eyiri gị onye ara. Unu ji aja agwa m okwu nchesa ma m. Dari iberibe nwụrụ anwụ. Ana m ekwukwu ihe m na-ekwu na-akpa ekwensu aha. Amara dị m na gị ma wee ekwensu. Alishi. Ebe owuli gara nnọọ ị na-eshi. Ana ihe niile na-eshi bụ ihe ọjọọ, akpa nsogbu. Bịa aga gbafuru gị n'obodo a. Jụọ ya mama. Ka m chụkwere gị. Ọ bụrụgodị na ike eme. Ọma aka nri ya. Ọma ha ka ekpe. Nke kachasị mkpa. Nke kachasị m ụtọ bụ na ọ chọtago the bone of his bone and the flesh of his flesh. Ya wụrụ m. Ike ma achọcha nnọọ bonu. Ọhụdụ bonu nkịta shiri ike ga last n'aka ya. Biskit bone nkịta ihe ọ ga-aga gbugworo aka. Ọ ga-abịa gbugwo. Bone of my bone, flesh of my bone. He the boneless. Onye bido na-emere m fada gaji. Ele fada akọnuche ejuru oke ga nọkọta nnọọ jikọ gị na ike me as husband and wife. Ọwara na-agba fada ọwụ. Fada ọwụ ọṅụrụ kai. Ọ ga-eji akpọpụta gị ndọ. Eche m ihe ichesi ewudo. Ele ihe iche ewu. Ịmakwasị fada ahụ pụta ugbu a chepụta ring ele ihe ga-akọrọ ụwa gị. Asị kwụwa aka mgbe gị weta ring ya set I take you ike eme as my lovely wedding gị na-etuche gị mkpụrụ aka. Ị ga-etu gị nnọọ etu gị gba gị ahụ n'ụkwụ shie ya owu mmiri. Onye owu mmiri. Ọ bụrụ gịnị ebe ifeche gị isi ka ndị fak na Anglican Church ifak. Onye matụ na fire gị na-efeje gị isi. I take it ya endo n'ụkwụ. Bịa. Chandalia. Nwaanyị mmanụ nri ị ga na-akparị onwe gị. Can you your problem? What is your problem? Can you your problem? I'm making an agba. Can you your problem? You get respect nwa onwe gị. You can't akparị nwa onwe gị. Ịgwaga m. Ngwa m na-eleke iti gọnụ na ihe na-agbasa emere gị eme ka anyọrọ gị anyọ. Ọ gịnị dị? Eshokwu gbagba na ntị. Ha ewu chandalia. Chandalia ihe garụrụ ike eme. Ya bụrụ gote ya ha ngago na dining. Gị meri ọkụ taba home. Ngwa ụlọ ọkụ gị họgụrụ nnọọ kọrịa. Gị gbata ebula logi nga. Ya wuru ịba. Bịara nga echicha ihe ị ga-ete. Ite gị ma ote. Mekwa ote a. Igwe eluigwe gbagbukwere m. Ya gbagbuo gị nwa. Ebi ke ihe nsogbu gị. Nsogbu. Nsogbu bụrụ na akpa nsogbu na-akpagharị ebe niile onye mere anụ ahụ adịghị gị n'ahụ iwe dịka electric pole every time ọ bụla anọ gị n'ahụ iwere eti ede ahụ dọrọla gị n'ahụ ka shi ọhịa ji dọrọkwa gị na-eshi a ga-agbafuru gị ebe a nwaanyị agbara atị ụmụaji ibe gị na-emezigbote biznes ihe na-erewa agbara atị agwala m gị na ara na-ata nwaanyị isi gịnị ara atawa gị chere ka m nye gị surprise package ihe a ochi mmadụ jiri m si m nye gị lekwu ya lele gị mgbe ọbụla na-ebugharị onwe gị lekere ka ọ dị inwe ha anụ ahụ ọbụla obi ọjọọ onye iberibe nwụrụ anwụ onye ara ị ga-eji aka ntị ebiwe mmadụ ọnụ ihe m ga-eme gị mmụta kandụl ta mma ị ga hụrụ ọkụ lee ya ka ọ na-abịa chee ka ngwa ụlọ ebe unu letara anya were di m na nwa m nwoke gbuo na ezi a amịrị unu ameji
shu na onye ngwụ ọ gị ma gburu di gị were nwa gị mere pepe soup ama eju na onye ngwụ hapụ onye ara gị na onye ara enwe mmekọ amosu gị na onye ara enwe ịmakwasị ihe kwurela gị bụ otu ịlọ mere mistake otu ịlọ ewere gote were nnu mma gị n'ahụ dupụta gị ma atụrụ ya ga-arachasa gị ọhịa fitiri gị erie ndị mụ fọrịkwa gafọ jisegbe ha ga oyi awara gị mere pepe soup dakwa ọgwụ erie shi agwụ nọ n'akịrịka ka m na-agba gị ugbu a agwụ nọ n'akịrịka ka eme na ịgwabe m sins nọọ anịnị ka o nwe n'ụlọ ihe na-akọ akọ ka m na-agwa nkịta na Ikechukwu nwere obi ka ezigbo obi ga zuo baiki mmadụ ka m na gị na-ekwu ugbu a kịta na-akpọrọ gị agaba polis steshọn ya ọ na agwọ nọ n'akịrịka ya ka ị na-etiri ihe dị na ntị Alice agwọ nọ n'akịrịka wee bịa gwa m na Ikechukwu na ndị polisi kpụrụ ya nke ahụ news ihe m gewere ntị ka m nụ ụmụ ọkpụrụkpọ news gbọrọ ọkpụrụkpọ isi m hee Aunty Alice ejidela Ikechukwu atagali ata ya n'olu agbali ọkụ ma ọkwa beta stil si m bịa ka mkpụrụ ntị ya gaa lie ndị India eme ya eme ụdị ihe m chọrọ ị na-anụ but nevertheless ozi gị makwara mma ọnwa ọmarịcha ozi na aga m ala ka m ga-aga were ọnụ m kwue ya dị ka Alice m tụgwara ya etiri eme nnuti gị ose gha gị ama gị aga m achọ ka ochi n'ọnụ gị pụta ịnụ nna m bịawa nna m otu ihe otu ọrụ gị dị onye ọrụ ebube ihe nwerela ngwa ka anyị gaa obi n'ibu iwu ọbata obie nna m ihe ọdụkọ nna Adanne. Papa. Hello, Terry. Obi dị asọ Jesu. Ya mee na ga ebere napụta gị. Hello, Terry. Adị m mma, papa. Ịbatakazi n'oge etinyekwa anyị n'ekpere. A na-ajụkwazi ajụ. Ka ọmị ọga jila gakwara ọnụ n'ekpere. Itiga ewu ntakịrị otu a na-esi ewere ma gị ote agbari etiga ya n'ofe ka ewu ntinye nghaị ga-awụ gị were ya ote ga na ya n'ite ofe nghaị ote ka m siri ghaji ọnụ n'Ukwu Obe maka ọsọ enwere ihe ọzọ bụ ọkpụkpọ oku Chineke kpọrọ m ọ sị na ọ ya nwawa ụzọ eziokwu na ndụ ngwere gbawa ọsọ ọ ghara osisi aka akpara ya akwụkwọ nsọ ya asa anyị n'akwụkwọ Tesalonia sa anyị so na onye ọbụla jiri Chineke mere nna Chineke na onwe ya ga-ejikwa onye ahụ mere gịnị mere nwa ewerele m ndụ m chụọ aja nyere Chukwu were ezinụlọ unu chụọ aja nye Chineke maka ndị iro ga na-agba mgbawo gị zọ ịgaghị anụ ụkwụ n'ime Chineke Kraịst sị na ya wee eziokwu wụ ndụ na onye ọbụla zọgoro ụkwụ n'ime gị igwe gaghị anụ ụkwụ igwe asị azụ ọwụ ọnwụ mana ịga ihu ọwụ ya wụ ndụ Kraịst wee eziokwu na ndụ ya nwawu the life and the life onwe dị ihe ọdọ bụ ihe mmadụ ga-achọ n'ụwa ọ na-agụda enweta n'aka Kraịst itigo nọ n'ekpere understatement edere m petishọn otu ede ego ọnụ n'ime ya n'ụbọchị taa gwa esi ya biko lekwa unu ma mkpa unu ma ihe ọbụla gbasara unu ya mee ihe ha na ya teki ya kọva ịghọtago Papa petishọn kwa n'ụdị anyị azịkwa so ihe niile na-eme na famili ru kwesịrị orubere ide petishọn ele ihe m kara ide akara m ide det warrant m akara m ide court order ka m gaa Supreme Court nata akwụkwọ depụ ọnụ court ele court karịrị ụlọ nsọ Chineke onye ọbụla ị ga-agba akwụkwọ gba ya ahụ n'ime Kraịst onye ọbụla ị ga-ekpe na arụsị gaa Kraịst na onwe ya ọsọ ya wa arụsị ama ọrụ akala ihe Kraịst kwuru ihe ewu gị depụrụ ya Kraịst hapụrụ ya onye ahụ ya na ya na-abịa ekpere the battle is not mine but mine onye akwụkwọ nsọ gwara anyị na ọgụ anyị na-ala awụdụ ka na ọwa ọgụ ka
ka anyị nwe ọkụ ka ya nwee atụla egwu ihe niile eme na famili na ozubedi idepụrụ ọnụ kraịst onye werele ndụ ya were ihe niile onwe nye kraịst n'aka omere ihe ọjọọ ọ n'aka ekwesị ka m na-edego petishọn m dịrị ọwụ n'aka kraịst ka m degere kedu nwunye gị nwoke ka ọ na-agahụ ka ọ gafee n'obodo na ihe efuo ngwa ụlọ ọ gafere atọ ya aka ya osibede na shedi mma na ote gafe eshiri ushi bịawa n'ụlọ nga asị m lekwe ihe niile ndị akwụkwọ sị na ọ wote kraịst siri chọọ ngwa lelee gị na onwe gị kamgbe i shiri be di gị gbara lo nga enwu na onye kpọrọ gị na foonu sị gị nwaanyị nụ gbapụrụ be die chibe di elowe kamgbe echi ahụ ọ larụ ka ọ nwụrụ n'ụzọ ka ọ rịagha di ka ọ jiri nke ụmụnne eji adị ka nne di gị ọkpọrọ gị oku enwu na onye zara kọl ya hello where are you gị sị I am under my father house ọ na nwaanyị na di enwekwa at least gị laa obodo di ka akpọ nna gị na fon sị nna m emere nwunye m nwere okwu onye alewe nga gị oloritere kwe elorite ọ nọkwa nga nna ya a sị gị yes ọ nọ nga nna ya gị nwewo breakdown mgbe ọbụla iji nwezi chansị gị bịa wụrụ ikpe ekpebe ekpegbe mana ajụla gị jee nta ji imo ji ekwentị ji aka ọrụ ya ọwụ ihe ọma ka ọwụ ihe mere na ụkụta ihe m na-ekpe ekpere m gaa n'ukwu obe m chiri aka elu sị kraịst nna m onye nwe m obi n'igwe na ihe a weta ka m na-achịrịrị gị aka n'ụkụta ihe m na-ekpe taya lesli na-ekpe ụkụta ihe mkpegide ike agada agwụ m na-ekwe otu ihe ọma si abata n'ezinụlọ m nwanne anyị nwoke n'obodo oyibo ihe ọma a na-eme Jeremaya nwunye nwoke ihe ọma a na-eme ebe niile ihe ọma mere m ya mere ndị agbata obi anyị ọ gwụla ya wụ ụkụta ihe my kneel on the ground na-ekpe m na-ayọ na-ewepụ ha ọnụ Chineke ga-emekwa na amara za m ekpere niile m na-ekpe n'aha Jizọs so biko nwa m were ndụ gị otu ị lọtara nga ugbu a nwoke afọtọchala ga-ahapụ gị ihe na ugbu a wụ second hand ihe na ugbu a wụ second hand ihe alụfọ alụfọ mgbe Sara na Abraham ubi Sara biri 90 good years ọmụdụ nwa mana for one day ya na di ya adịda aka n'ọnụ kpọm ịmụdụ nwa ha abụọ bigidere biri afọ nka anyị n'ọfọrọ ntakịrị otu ala ili ede ha ọnụ tupu kraịst asị ha mba aga m echeta ọnụ maka ihe ndị ahụ mere o nwere ihe gị na di gị wee mere kraịst ga-eji mee ya cheta ọnụ ya asị ọnụ ngwa ahụ kwana anọ na-emụdụ nwa afọ ole pịam ya chịpụgo gị bụrụ akpa gị pịam gbalalụ bịa nga agụrụ newspaper ihe ọnwụ na akwụkwọ nsọ ị ga-eburu ugbo aga tụgharị uche mara ma enwere ebe kraịst ga-agwa gị okwu gị chegharịa nwee nshigharị na ndụ gị were lọv leta lọv dịrị gị otere gị bịa nga agụ nọvụlụ gị na-agụ nọvụlụ ụwa mmebi gaa n'obe nsọ hụta onwe gị gaa n'ukwu obe hụta onwe gị pụọ nga hụ ụmụ agbọghọbịa ndị kacha gị mma ote ka onye ọbụla gbọtọrọ nga ahụ sachịala kraịst onwe ha ewe onwe ha fufuroro sị kraịst nna m moving under me and use me as your toilet roll were m ote hichapụ m nje ekele ụwa hichasịa m ote ka m nwee mgbanwe n'ime ndụ m ọwụ ya bụ na ha nwee n'udo maka ha mana n'ukwu obe wee ebe a na-enwe nzọpụta ọ bụrụkwasị ịgara n'ukwu obe ga-efewe obe ịgara n'ukwu obe ga-elekwasị anya na onye ahụ akpọgburu n'obe n'ihe anyị ọ bụ ya bụ nlekwasị anya nke ụmụ ogbenye ịnụkwa ihe m na-agwa gị so forget it akwụkwọ na ịnọ nga agọwa akwụkwọ nsọ wee ebe ndụ na ọwa ebe ị ga-acha ha ịcha ya bụrụ akwụkwọ wisdom ma ọwa akwụkwọ Job gị ga nga ahụ shara gọrọ hụ otego Job siri ta ahụhụ nnagide niile Job nagidere onwe til nwee mmeri na ndụ ya ọ gwụla ya wee ebe mgbakwasị ụkwụ gị lekwa ihe mere nwunye ahịa nwunye Nicodemus na Baịbụl nke na-agba akwụna mgbe nwunye kọziri nwunye aza ya ịma ihe mechara ha na Baịbụl nke na-agba akwụna kraịst asị ha onye mara sị na ya meghebe ha mgbe ya were okwute tụgbuo ya ọkwa ha niile apụsha kwa nwaanyị ya nwere onwe ya sị ebe mụ na onwe m kraịst na-amadụ gị ikpe enwere onye ga-ama gị ikpe adịkwa m ama gị ikpe o kama ana m echetara gị ihe ị ga-aga ime n'ukwu obe ka ndụ gị nwee ike pụọ mgbe andị ọgbada aka orụkwasị na ha achọghị ịkpa o mana ọ wee ekwensu eme na gịnị ekwensu agaala ije n'ime famili anyị ka ha nwee ike sị mba na ndị nọ na-ekpere Chineke na ihe ọjọọ ihe na-adakwasị ha ka enwe ike elezege kraịst anya mana otu aha agịda eme eluigwe ma aha m n'ukwu obe niile aha ọ nọ na ya ote ka m dere aha gị Onyechukwu obi kasị aha gị nọ nga Ikechukwu obi kasị aha ya nọ nga ka ọnwụrụ Jeremaya na ndị nga ekwuru na m aha ọ nọ ote kwuru ya ka nga ekwuru ruru ihe ote ga n'ukwu obe ote ihu tọwa ya so nwere onwe abụrụgo nke gị n'aha kraịst eto ngobe kraịst n'obi ezo ngobe kraịst n'ụkwụ nzọrọụkwụ gị niile ga-awụ nzọrọụkwụ agụziri agụzi ka obe abụole gị agha n'ụkụtụ na n'ehihie ka obe abụole gị agha n'ụkụtụ na n'ehihie n'aha kraịst amen nọ ebe dị Ikechukwu nwunye gị nwoke nsogbu anọdụ bịa tigere mmiri obe ya Satan nọọsụ obe Jizọs oke ka m na-eche ekwu kem o
echi ụba sị na mgbe onye ọjọọ ọkụ oke onye chukwu onye chukwu ebe onye kwere ka ha ebe onye kwere na akịrịka na ụgbọele m elu ụlọ onye bụta nga nchi ịnụ dọgara m ya n'ime ụlọ papa onye ọzọ ọwụ Ikechukwu nwa gị nwoke Ikechukwu burule meshin ezuru ezu bubutere m enu ụlọ edoro nsọ gị hụ ya gba nkịtị onye chukwu Ikechukwu gara aga buru meshin ezuru ezu bụ matara m ya n'ụmụ ụlọ m ụmụlọ ịma na eduru ya nsọ na senti ahịa Reverend Fada Tansi nọ nga na-atara m nshi niile ndị nọ n'aka m Tansi guzo nga mgbede ndị mmụọ ozi niile m na-akpọ ha ebedo n'ime ụlọ ha bịa nga biri ebiri ka e were ihe ezuru ezu ihe rụrụ arụ bubutere m enu ụlọ gị gba nkịtị onye chukwu ọrị mma ị ga-enwe ndidi ka Ikechukwu bata gaa jụọ ọnụ ya ajụọ ịmama enyi ya nwoke o binyere ya hụ ka o dosara ya o nwere ike o nwee biznes o mere zụta meshin ma ọ bute dị meshin so cool down ka ọ bata awụ mma enwe ndidi ka Ikechukwu ọ batabe ike ya ọ batara taa ike Chineke ọ batara taa na ezinụlọ m nkebeji agba nkịtị nwee ndidi onye ụlọ ya na-agba ọkụ nchiwa oke ọ bụ ihe na-achọ ịgwa m nwere gị ndidi ka ike gị Chukwu ọ batabe m njebe sekpụrụ ala kpelie nna anyị bi n'eluigwe otu o diri aha go ele otu isiri bute meshin o iziri ya ezi ka iziri ya zo ọ ga-adịkwa ngozi nwa afọ gị ji eso kama lọ nwa pịakwa gị anya dakwa ọgwụ eri eshi obinigwe gbara m na ekwuole m blasphemy ụwara na-agbago meshin na eziri ezu nnebe enyi nwoke o jiri eme ọrụ otu o chiri n'ọrụ nụta ego gịnị ka Ikechukwu ga na-anụta ego na-awụda ego Igbo nwekwala ihe hụrụ ọrụ n'ụwa na zụta ivu na uwe na-eyi eyi owu ahụ ọ chịrịla ụbọchị kamgbe esi ahụ uwe na-eyi tụkwara can anything good come out of Ikechukwu ma ọ hụsa amara Chineke sị ngwa ole taa ka m ga-anapụta Israelite ya anapụta so ihe aka ịnụ nga adịghị no wonder eji nwepụta onye kpọrọ gị na fon so ụdị ụka na uwe ihe nọ nga adịghị ezu ihe gbupụta gị gba nkịtị na-echebe mgbe mmụọ nsọ ji dakwasa gị tupu gaa hụ eziokwu ihe mgbe bọtụlụ adị m ezu ruru awụ m bọtụlụ adị m ezu ruru mgbe Nehemaya na akwụkwọ nsọ Nehemaya wụ onye isi ndị apọstụlụ gawara ozi ọma na Nehive gara na Nehive bụ azụ elu oye ọwụ tume Nevanama ya manọ ọwete m nọ n'akwụkwọ nsọ ọwete m nọ n'akwụkwọ nsọ adị m ebi ndụ ote Chineke kwuola okwu okwuchana ọsọ ahụ m the light and the light darkness comprehend ọwụ ihe o kwuru ebute meshin eziri ezu gị sị ma ọ dọba ya n'ụlọ mgbe ike gị Chukwu o ji dakwasa gị dakwa ogwe eri eshi meshin na aga m ebupụ ya n'ezi onweshi ike inwe ọnọdụ nga Fada Tansi nọ nga atara m nshi agaghị ebupụtere m oshi n'ime onweshi ike na ya blessed people nọ n'ime rum obe nsọ nọ nga ahụ a ma ebupụ ya ezi ọnụ m ebe o si bute ihe ezuru ezu papa chere ka ọ bata gaa jụọ ya ajụọ papa chere na mama ya nwoke onye ya meshin chere ka ọ bata ka ị jụọ ya papa onye papa chere ka ọ bata papa onye Chukwu taa ụbọchị aṅụ ụbọchị niile awụghị ịba akwa taa ụbọchị aṅụ ụbọchị niile awụghị ịba akwa dobi hapụdana na ọgba aghara niile ihe niile bi Obinigwe anụla ekpere anyị maka chi Obinigwe anụla akwa anyị ihe niile na-aga n'Ukwu Obe ugbu a ka Chineke ziri anyị ekpere eji m good news bịa eji m abụ ọma ala ndọ anti nọ onye gwa ntị gị biko chere ele ihe mere na gịnị mere ịma na otu ọ na-adị otu a m ji abụ ezigbote news bịa okwu ọma bịa aga m ala ka ebe dị ka tụgwara m ya atụgwa ana m ala ka anụ ya from the horse's mouth ngwanụ ofe ọgbọ na-eghele egwusi ka ọ fọrọ onye gara na mkpapụta ya ka o shie dopi ka nsị aka akparala nwa gị nwoke aka akpara nwa gị nwoke bụ Ikechukwu kara obi ma efi niile o mee gaa zụrụ baịkị mmadụ anadị m shọ na baịkị dị ya dị ebe a mana ka ngwa nke bụ eziokwu obi ka nsị ka ngwa nke bụ eziokwu
ọ bụ na mụ anọ mgbe ha nwa bifo na ndị polisi akpụli ya. Eziokwu ka nna gwa gị gbakachi mụnwa ka eso bifo na ndị polisi abịa ahata dị mụ arụ n'ike etu ka m gwara gị. Akpọlụ gị ya nwere ife omenwu ndị ala. Gịnị bụ obi ga-asọ Jesu? Gịnị gbasatara Jesu na meshin ezu ezu obi gasị? Ịmago obi ga-asọ Jesu gbanwere gị bụrụ mmụọ ihu kọcha n'Ukwu Obe. Gị kpọọ Blessed Sacrament, gị kpọọ St. Jude of Thaddeus, gị kpọọ St. Anthony of Padua, tachi na-akpọkalalụ, gị kpọọ nje Uriel. Makwa mkpụrụ obe ahụ mama awụdụla ya otu eji ụta gị hụlalụ n'Ukwu Obe ahụ mfọpụ ka poolu eletrik taa kajise gị kajise ka o kpara akpụ mgbe nọ n'Ukwu Obe nwoke Ukwu Obe onye oshi mpụ onye oshi pụta ọrụ 24 hours obi gasị nọ n'Ukwu Obe arụchita ndị mmadụ ihe nọ ha n'anya na otu ụlọ elu 3 kilomita adọrọ gị n'anya ịhụ dị ya wepụ maka Chineke asị nọ nga mmehie jungle justice mkpụrụ taya ote nke igie n'olu gbaa ya ọkụ ịhụnanya ya ọ chabie. Chineke nna gbawara gị mepe ọnụ na-akụziri ndị ọzọ gị na-eme prichi unu agala nga eme gị ga nga unu agala nga nwa gị nọdere na di. Alice, o doro gị anya dokwe mụ na onwe m anya na mụ nwa bụ mmadụ obi ka nsị enweghị m ike ịhụ ihe ọjọọ na-adị m ka bọtụlụ na-anaghị ezuru uru. Ọkwa meshin ahụ ka m batara ugbo ahụ ya n'ụlọ m ọ ya ka m bupụ gaga eji meshin a ka m bupụ gaga esi na onweghị ike ịnọ n'ụlọ m tupu unu abịa ngụgba ọ dịkwa ka mma ihe emechana bifo m ekwu okwu. Nna m ghara ihe ahụ ele m TV ele m vidio ihe mere ugbu a unu hụ m otu ihu na ahụra m unu kụrọ mpi unu chenjie titis mejerie kụrọ mpi meku na anachi igwe egwu mana amaghị m sọ amakwana m sọ ihe unu chọrọ imewe ga buru gaga rere ọrụre ka ị gaji iri ya ama m onye wo gị kwuo pem maka Chineke gị kwuo pem m hụtọrọ n'Ukwu Obe otachi ote akagbuo ogu ịkpọkwa Kraịst ihe na-agbasata ha Kraịst. Chineke nna m asị m gị rie otuto ịwa ọma mma zuru ahụ ugwu a na-arị atụ egwu nwoke ejiga na mosgo mere wallet fajuo na ka aga ka ala nna m ka ị gaa ya nnụ ụbọchị taa amaka kpọrọ m ụzọ ka m gafere biko ụlọara m n'ụzọ kpọrọ m n'ụzọ wik. Ọkwa ịhụrụ ụdị mkparị m na-anata maka na m mụrụ ụmụ. Ọkwa ịhụrụ mkparị gị na nwanne gị nwoke na-enye m n'ezinụlọ. Ọkwa ịhụrụ ụdị mkparị nwaanyị alụtara n'ezinụlọ a na-akparị m maka na m mụrụ nwa. Ndị mụrụ nwa na-ebe, ndị na-amụrụ nwa na-ebe. Afọ niile m na-ata anyị na-agba ọsọ eluigwe ka nwa ike nweta oke na alaeze Chineke. Unu si mba na ọnwa ịgwọ aha m n'ụrụ ụrụ mụ nwa obi ka isi papa onye oshi merikwe m ihe ọjọọ mụta udo. Nna m mụkwara m amụ ezirikwe m oshi ihe niile nna m mụrụ n'ezi na enwerikwa onye na-ezu oshi enwerikwa onye na-agba akwụna enwerikwa onye na-agba akwụna mmụtazi unu bụrụ aha ọjọọ na-egbuchi m unu nwee ike napụga m alaeze Chineke. Obi n'igwe ekwele ka mgbacha ọsọ agbara aka laa agbaala m mbọ nwa ike m ha ọ na-akọrọ onye nwa ochie ka akọrọ gị naanị iwe onye na-ele anya na mkpụrụ obi mara onye rụrụ ọrụ. I rest my cases to you. I rest my cases to you. Gị sọ izu oshi ka gị mma ga kelewe Chineke dị na ị nwere nna akpụ atọ n'ime otu dị ngozi. Eweziga na ọwụ dị nna ị nwere ị kara ịnọ n'ime polisi ahụ ngata
Ikechukwu kpachara anya gị etewele m ure na village. Kpachara anya gị. Awụ m onye nsọ. Awụ m onye ozi ọma na-ekwuru atọ ata Chineke mkpụrụ obi. N'Ukwu Obe ahụ ga-ahụ wee ebe nzọpụta m nọ. Etewele m ure. Ikechukwu etewele m ure. Nwere ihe ọ dị gasị m sịrị go. Gị zo nke taa, gị zo nke echi. Asịsị nwa onye na-ezo oshi akpọ m aha. Nwa evangelist zo oshi. Gị na-eweta nkọrọmọ na-enyere ụlọ nsọ Chineke. Ọ dịkwa mma. Ikechukwu wepụ aka enwe n'ofe. Kelewe Chineke gị na Chineke bịara bịa ngacha n'Ukwu Obe jechaa ajụjụ ndị eluigwe agbaala m amasị m gawa ga-agbapụta gị mama ị na-anọ nga ahụ otu ekpe ekwere. Negodi ị na-ekwu m ga-anọ ebe a mba chelugodi ị na-eche ka m kpee ekele Maria ka m wee sị gị thank you na gị daalụ na ị bịa gbapụta nwa gị. Ọ bụrụ nwa gị ka m bụ ọ bụrụ dutu gị bịa gbapụta ma nwee nsogbu na m kwamaghị ka ngwa gị ọ bụgodi na ị gbapụtara m enwere m negas ga-abịa gbapụta m. Chai ị nwere nekas ị ga-enwe ma trousers ga-abịa agbapụta gị kwa mgbe nta gị nwee uwe ara nwee bra ndị ga-abịa gbapụta gị ọ bụrụ sọ nekas ele ebe ndị nekas gara anọ ma mgbe ị nọ ngwa na-eti mpa. Kelegbe Chineke gị na ị nwere ụdị mmadụ dị ka m. Kelegbe Chineke na ọ bịara abịa yiri m dịka uwe metụ maka n'obi mbịabịa mama ị na-anọ nga aha ata ikikere eze wepụ aka enwe n'ofe. Ebe arapụtara m n'obodo ahụ Ikechukwu kpachara anya gị. Ikechukwu nna gị na-agwa ọgwụ gị siri ike ala jaja. Ikechukwu ị ga-alakwa n'ike o. Ikechukwu ị ga-ala n'ike. Ikechukwu were isi isi elebe ugbu a. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.